Woman must pay in this world and the next world. Ụmụ ya na ụmụ ụmụ ya. And let me tell you, ndị niile rere ala a, ma onye goro ala a, ma agent ala a, ụmụ na ụmụ mason, gate man, onye ọbụla were ebe a bụ a cursed person. Akụmọrụ ga-adịrị ya forever and ever and ever. O nwere ihe ọzọ. Ego niile anyị na-agbakọta na-atịkọta na-atịkọta ka anyị wee nwee mee permanent site. Ịgba m nkịtị, ikwuru anything. Uche na rụcha ihe niile na ụlọ dị 5 there, ụlọ mara ofu ụlọ na cost. Na ka mmadụ tasị afọ rụọ, mmadụ bịa were katapila pịa ime nwaanyị. Ma gị nwere ụmụ, ma gị nwere future. Ịbịa pịa esi ka ọ dịrị gị na mma, ọ ma adịnatanụ Monica na mma na ụkwụ anyị ka ebe niile tinyere aka ebe ahụ wee mee ya ha mere. Kenekwa m unu. Reverend Fada ọkụ na-ere ere apụtago na o nwere ike unu yere nefu video, mana anaghị m eweta half half. Reverend Fada ọkụ na-ere ere apụtago, dọkịta ọkụ na-ere ere apụtago wee gwakwa m Monica ka o si dị. Amarọ dị m na amụma dị n'isi Monica wụ this ọnwụ ya nụnwa, because from the report we are getting, a sị na prolonged sickness of cancer, which na na ọ bụrụ na ole ọ humble onwe ya. I have seen God do things in the life of people. Yet I have seen God do the things of God. I have seen God, it displays himself, Jesus Christ, the way, the truth, and the life. I have seen God exercise himself in three different categories like this in the life of people. He is the way of truth. He is the way of life. Many people are only seeking Jesus Christ the way to make them way, to make them prosperous. But when you begin to dive Jesus Christ the truth, also, then this part of the truth is only what will give you life. Jesus the life. The way, the truth, and the life. If na this woman humble onwe ya, they okay, biko no, sorry. Nekwana ihe na-aya m. They will pray by the intervention of Jesus Christ and by the mercy of God. I strongly believe no ka ya enweta onwe ya. I don't know whether if you don't believe in miracle, you don't understand what I'm saying. I believe in hard work. I believe in technology. I believe in man. I also believe in that dimension of God, which he is called the miracle worker. Ịghọtago? So biko unu gee na ntị ka unu nụ ihe ihe nna anyị okwu bụ Reverend Father Doctor ọkụ na-ere ere kwu about Monica. Unu na-anụ anyị gechaa ya aya mazi ihe ọbụla dị gị mma tile ya na comment section ka ọ dịkwanụ. This woman must pay in this world and the next world. Ụmụ ya na ụmụ ụmụ ya. And let me tell you, ndị niile rere ala a, ma onye goro ala a, ma agent ala a, ụmụ na ụmụ mason, gate man, onye ọbụla were ebe a bụ a cursed person. Akụmọrụ ga-adịrị ya forever and ever and ever. O nwere ihe ọzọ. Ego niile anyị na-agbakọta na-atịkọta na-atịkọta ka anyị wee nwee mee permanent site. Ịgba m nkịtị, ikwuru anything. Uche na rụcha ihe niile na ụlọ dị 5 there, ụlọ mara ofu ụlọ na cost. Na ka mmadụ tasị afọ rụọ, mmadụ bịa were katapila pịa ime nwaanyị. Ma gị nwere ụmụ, ma gị nwere future. Ịbịa pịa ya esi ka ọ dịrị gị na mma, ọ ma adịnatanụ Monica na mma na ụkwụ anyị ka ebe niile tinyere aka ebe ahụ wee mee ya ha mere. History will never forgive them. God will never forgive them. Adoration ministry will never forgive them. They will pay through their nose in this life and in the next life. Ọkwa hụrụ ihe ọbụla ị rụrụ ebe a, ego gị na-agbada agbada. Ihe ọbụla ị mere, onye ọbụla bụ ebe a bụ a cursed person. Any business ị ga-eme ebe a bụ a cursed person. There is only one solution. Do you know the solution? They must pay back. They must pay back 280 eji wee rụọ ebe ahụ plus 50 m na-atara ndị Kelechukwu m na-akwụ ụgwọ ya ruo taa na m eyuzuru ya. I didn't use that money because that week I invested it was the week they broke down that place. If they don't pay me what I spoil them, God will destroy their wealth. Abraham will destroy my own effort and fruit. God will destroy them, destroy their generation upon generation. Onyinye a ha mere, ha emechego mana ha erileghị. They must vomit it in the spirit. They will face nemesis. They will face karmic death. They can never escape. God has trapped them in their wickedness. Maka ọ na ebe a na-asị m na amemi ya mere Mbaka. I called Mbaka, but I couldn't reach him there. Na amemi ya mere Mbaka. Ọ sị m na ya ga-akpọta 10 ladies, 10 girls. Ee, sị na m tụbara ihe ime nsị ata nke nwe na ejima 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 na ahụ. Ọ sị ya ji Abuja ya tee m pọtị na aja eke ate m ma nsị ikpe ndị eluigwe asaba m arụ. Onye a nwere very saucy mouth. Ọnụ ihe a kịta kama ọ ga-asị na ya dị sorry na ọbalị na gbuo onye ọbụla agata na afụta na ame nke a. Is all repentant heart. Bad him or woman. Very deadly wicked creature. Heartless. Mana enyego m ebe a nọrọ. Ihe a ha mere ebe a, I would have forgiven had they built wonderful hospital. I would have forgiven. I wouldn't have even remembered. But for them to knock down ihe 350 million, dari 240 of wickedness. Ka ọ bụrụ 500 ka o retere, ọ bụ 1 billion. You don't do that to me because I'm not offended. Or even if I trespassed, even if you have the documents of the whole world, were you warranted to kill? Is that enough? Ụmụ be anyị ekpuru oke ekporo ụmụ be anyị mmemekọ chụfụchia Fada Paul ha bịara eme ha anadịghị ha ego ha ere big money. O nwere onye ha ekiri ha ka na-ata nkume na ha ere nnukwu ego furu ego tinye na akpa jewere onwe ha na ha chọrọ ịrụ arụmala ha bịa kporo gị ndị nzuzu. God will fight this cause now. Ana m asị ha arụla ọsọ gọrọ mas skyscraper ebe a ma ihe ọbụla ọma aga na ntarị gị n'aha Jizọs. Ndị niile ketara oke na-eso wee fight ya ka anapụta anyị dị a. You will never find things easy. Eshi ọya ga-erigide ego gị, trouble ga-erigide ego gị, ihe mmadụ isi ga-ebido ribe ego gị. Gome gokota eto orusu level ebe a gome gotaba eto a ka a ga-level unu one by one. I don't know who is who, that the word is enough. Warning to all. Onye nwere ntị ọ nụrụ, ọ bụrụ na ịnụ ha, that is left for you. Mana ihe ndị ahụ mere, Chineke ama rahụ ụra over it. Ka Chineke gozie anyị ndị chọrọ udo, ndị chọrọ ihe ọma, ndị chọrọ aga n'ihu. Ka Chineke ndị niile na-apịwa gị ọnụ, Chineke pịwaba ha ọnụ. This place we are is not where we're supposed to be, because God has already helped us to finish what we're doing. All of a sudden, from nowhere, Habru Babati Bata here. We have built all we should over there. All of us contributed. Is it not true? And Princess Monica Ota wee buru agboro onye niile wee bịa ebe a na ya wee ebe ahụ nsị a ka ekesi nwere ya. Before that, na Ifeanyị Ugwuanyi, former governor, kpọrọ m na phone sị m na na m ewere ebe ya ala ya wee rụchie sị ala gị dị n'ebe mechọsị ma nke dị n'iru ebe a ama na ọ mara ya. Wee jekwuru esi ala ekwe n'ọgụ a ka bịa ka ị sign na nne ha 2019, 2020, 2023, 2022, 2023, mkpụrụ ego shie. Maazị ọ ga-ekwu ọhụ na ọ bụrụ eziokwu ka a na-agwa nwaanyị wee mabatazie na 18, si na ya nwe ụgwọ anyị na-eri ebe a na 2023, ọma na June 20, ọmadụ na June 2023 na ụgwọ anyị arịtụrụ. Ụgwọ anyị enweghị ala maka ọ bụghị onye eru. Madam Monica enweghị ala maka ọ bụghị onye eru. So ha wee bịa ebe a. Ihe were m iwe now, I got angry, is because of their attitude. I decided to give up, but they told all of us that they were going to use that place for specialist hospital. I'm using that place, or I was using it for public interest. We were praying there, going around with Blessed Sacrament, and they came and struggled over it for no reason, from nowhere. They told us plainly, somebody a na-akpọ Dr. Sam David. O nwere onye anụrụ mgbe ọ sị na ha eji arụ ụlọ ọgwụ? O nwere onye na-anụrụ ya? Ọ bụ onye ọbụla nụrụ ya? Ka m gbazo na ihe mere na. Do you know that these people, after knocking down my property without excuse, without compensation, they went and sold that place? Personate ne ọ bụrụ na m jụrụ mgbe ahụ, asị na m ajụ na arụ gị nsị ka ụlọ ọgwụ. I loved it. But now they personated there and were selling it 15 million, 18 million na-ere. Unu tikporo ihe 280 million plus 50 million mụ natara ndị Kenechukwu, jere ya 240 million. Selling elephant to buy goat. Very wicked act. And now nụrụ mụ, I heard that they want to sell that place. Ah, okay, if that is good, can I buy it? Do you know what the woman said? "I will never sell it to father." That woman, I call her Alexander the coppersmith. She's Alexander the coppersmith. A pure demonic creature. She vowed and wee jee kpote ndị be anyị niile, ụmụaka agboro niile, converted them into agboro because they were good boys. When I saw those people there, Ojuma, one of them, "Who told you to come here?" Also, my father, na ha makwa mgbe anyị jekọ n'okporo anyị nwere moto si n'onwere ma a na-ana gọọmenti ala. Na ha amaghị na ọkpukpe m o. N'obi ka ọmụọ abụla ha ọnụ. Ruo a. A na-eke ha ego. Adịghị ka agbụrụ nwaanyị a dị wee dị. Ọ mgbe o mechara ihe ọbụla alachara ọkụ because o nwere ihe deceive one of the boys, maybe Chidi. He told me he will not allow them and they will fight. But abịaza ejebeta ụmụ gbagara jee kwụrụ ha n'azụ. But I told you, let me go and prepare and come out. Ka a mara mere abụ nke bụ oke. Who are you? Who are you as a woman? Which kind Monica? Nonsense Monica. Who are you to come here and fight me? Esi m na ịbụ nwa mmiri si ya ka m were gị na mezuo. Yes. Ọkụ. Amen and amen. Ka m were edebe na museum ka ọ bụrụ life mami wata. Amen. So nwaanyị a wee kpụgharịa ụgwọ anyị, ụgwọ nsukwu aka gị ọdịdị ha. Ọsị m na aka ya adịghị mana ije ka ihe ite dị hụ ma ozugbo na ụgwọ anyị akpa ọgụ, which means na ya dị ebe m nọ wee jide ezi n'ọbụ ee Ifeanyị ụgwọ anyị na-eme ihe niile dị ya bụ na ha gbara m akwụkwọ, e wee gbaa m akwụkwọ bụ agịgara gị n'otobo esu azọrọ ụkwụ arịa onye zọrọ ụkwụ ya. Tituo ụlọ m jebe court. I'm a lawyer and I know the process. Process bụ na o nwere onye asị na okpu akwụkwọ, ọ n'ikpu akwụkwọ, asị na igbo onye nọ n'ala gị a na-enwe trespass ọ ikpozi akwụkwọ ha. Don't you know the due process? You go to court and get injunction and stop everything. Ekpegide ekpechiri onye ọkalị were a. This one is that mbọsị enyere this one ka akara ime the other one, mana ọ ụzọ agara ya. Surveyor issue was on there. Ọsụ na ụzọ agara ebe ama ekwe ka enyekote C of O of here and there. Ịhụ ya? So ha wee nara m ana bịa titu ihe m jere ya. This is act of pure sheer wickedness. It is man's inhumanity to man. It has no iota of holiness. In fact, this woman must be paid in this world and the next world. Ụmụ ya na ụmụ ụmụ ya. And let me tell you, ndị niile rere ebe a eka echuchuo mmanụ elebe gị. If you doubt what I'm saying, o nwere a na-akpọ Honorable Ben Alu Alukwu. He knows what I'm saying. Surveyor knows what I'm saying. One Mr. Ugo knows what I'm saying. That the woman vowed not to sell there even if I want. Ya ga-ewere ihe nye church. Now, iji gosi unu how wicked ọ dị. Mbọsị ahụ a na-akụpụ ya, o nwere one of us kpọrọ ugbu a nsị alekwu ya na-eme na ebe fada ọsọ ọkwa police na ọhụbe ọkwa amị na ọhụbe atụrụ na bishọp dawe. The woman sị ndị ụmụ anyị na-ebe afọ na-ebe akwa na bishọp ma susu owe wepụta phone ya gochide ha communication adịghị ekwu ihe na afọrọ. So mụ awa bụ that na-arụ ọchịka nnata phone ahụ, ọ bụghị ozugbo gbapụ n'ime moto, kpọchie moto, gbalie glass, ọ hụ na ala chara ọkụ gbachọsọ vu. You see it? Ihe na-eweta m bụ ụmụ Nsụka egburu wee na-alụso nwa Nsụka. O nwere ndị ochie Enugu kpodete, o nwere ndị ochie Abia State kpodete. Don't come with any of them from Abia State. She collected them from Nsụka, pay them 5,000, mana ọ bụrụ ha ncha na mgbe ọ na-agbazi ọsọ n'ala a na-ele ụmụ boys ahụ, ha chụrụ ya, chụrụ ya ruo ebe ni ọ ga-eshiri moto enye ha 2000 2000 1000. Ụfọdụ chụrụ arụ Opi Junction wee block ya onye tokwu ha 2 3 3000. Ya bụ ị ga-abịa bụ n'ọkụ na-ere ere ya ka onye ga-abịa chụpụrụ ọkụ na-ere ere. Mana ana m agwa gị, ndị niile rere ala a, ma onye goro ala a, ma agent ala a, ụmụ na ụmụ mason, gateman, onye ọbụla nwere ebe a bụ a cursed person. Akpụmọnụ ga-adịrị ya forever and ever and ever. O nwere ihe ọzọ, ego niile anyị na-agbakọta na-atụkọta na-atụkọta ka anyị wee nwee mee permanent site, ịgba m nkịtị ikwuru anything. Uche na rụcha ihe niile na ụlọ dị 5 dị ụlọ mara ofu ụlọ na cost ya ka mmadụ tasị afọ rụọ, mmadụ bịa were caterpillar bịa ime nwaanyị ma gị nwere ụmụ, ma gị nwere future, ịbịa pịa esi ka ọ dịrị gị na mma ọma adịnatanụ Monica na mma ụkwụ anyị ka ndị niile tinyere aka ebe ahụ wee mee ya. Ha mere ndị mara ihe anaghị abịa dị akpọghọ mama jis abịa gụrụ ọsị m hụrụ aka ma bịa nsọ na adịghị mama ji dọrịa akpọ peace ịcha ndị ihe na-akpọ akpọ peace sa abịa gụrụ peace sị ha ejeleme ma ọ bụ onugbu a na-azọchi ọkụ na-ere ere. Onye ahụ bịa ya chụmesi anụ ọbụla ọsọ akwụkwọ ya na aka anyị peace akpọ sogo sogo si na aka mụta sa na aka ma adịghị ama mụ mechiri zilaga. I think he either he committed or something like that. Na ofu onye Enugwu na na ndị ọzọ and na-akpọ the young man goro ebe a sị ala ekwe ịnọkwa in danger. Correct. O pikuru phone sọ ọ dị mma. Ị ga-epe ego mgbe adịghị achara ọkụ. Amen and amen. Ihe na-agwa unu bụ na ndị anụnwa, this woman pụtara were ha ụgwọ anyị na-akpụ n'ala. O were ọjọ o jere na-ede ọbara ka ọzọ ma ndị ebe ekpote mgbere na ụmụ ahịa niile wụwa fence. Ọ gara ekuke ede nke ọzọ ebe nọ Enugwu etu ahụ niile. Unu na-eri, kedu ihe iji ala eme? Ọkacha mpe mmadụ nọgoro ọkụ na-ere ere nọ adoration, worshiping God. Ọ bụ na e nwere gị ụma n'isi, ị ga-asị m, "Fada, bịa ka anyị tupu mara ya." Niile ebe ahụ, I will gladly leave that place for you, but ka ime m ihe i mere m, history will never forgive them. God will never forgive them. Adoration ministry will never forgive them. They will pay through their nose in this life and in the next life. Ọkwa hụrụ ihe ọbụla ị rụrụ ebe a, ego gị na-agbada agbada. Ihe ọbụla ị mere, onye ọbụla bụ ebe a bụ a cursed person. Any business ị ga-eme ebe a bụ a cursed person. There is only one solution. You know the solution? They must pay back. They must pay back 280 eji wee rụọ ebe ahụ plus 50 m na-atara ndị Kenechukwu m na-akwụ ụgwọ ya wee taa na na-eyuzuru ya. I didn't use that money because that week I invested it was the week they broke down that place. Mana ihe na-ewe m bụ na ndị Nsụka bịara gba nkịtị. Ọ bụ na enweghị ụmụ Nsụka? Look at ebe anyị nọ now. We are under the Bakasis headquarters ebe ahụ. We don't have money. Ọ bụrụ na big town, ofu onye ga-akwụrụ ọtọ si oke fada ka arụ ọrụ n'ụlọ ụka. Ọ bụ na enweghị ụmụ Nsụka, onye ọbụla agba m nkịtị. Do you know that I'm a property of Nsụka? I am a property belonging to every family. Kedu family anụghị ebe a now? Is there any family that is not represented here now? Why are you calling here my property? Atụrụ m ya ndị Nsụka nọ America, Lagos, Abuja, Enugu ebe a, UK and all parts of the world gara ịbịa sị sorry. O wetara ịsịrị sorry, ọ ga-atene o wetere shishi aha anụmanụ the team na ọ bụ ya. Fada Paul, anyị anụgwa ka ha emego ndị ole mego ịgba nkịtị mmemme na mgbe asha ogige akụtụrụ asha ogige. Edere m leta ego n'ugbo anyị ahụ salikwe na-eme ka akwụsị the team begelu ọsa, the deputy governor now, begelu peace peace sị m na nke nke ahụ o nwere ndị be ebe dị gị pụta tie mkpu sisi mara ihe mere ka ndị mmadụ anwụchiri wee na-emeche begelu governor n'onwe ya, governor mba. So eruzie anyị hụrụ na anyị na-eko eka. Even last 2 or 3 weeks na anyị kere 600,000 ebe a. Ọ bụ joke maka ndị ashụ ahụ, mana nke m ahafụ m na ama ma ụmụ Nsụka nọ onye chechi bịa tichere m ihe lagịda unu kwado. Mgbe Nnamdi Kanu, mgbe nke Nnamdi Kanu n'ụwa niile dara jụụ, nobody was talking. I came out and spoke wee dee ihe ndere bara na White House. Mgbe mkpọtụ chi mere ọba White House, ihe m dere ebe a, onye ọbụla hụrụ ya n'ịntanetị. I don't hide myself. Mana nke m ata, onye ọbụla sị woo ihe mere fara adịghị ịtụpụ oke mgbe ịtụpụ. Ọ bụ m na nke mere ihe a bụ anyị nwa anwụ amadị na-eti anyị by now, mmiri amadị na-eti anyị, bikọ anyị arụgo nnukwu ụlọ. Mmadụ wee bịa tiri, echere m na ha na-arụ ezigbo ụlọ nwa ọ bụ ka etiri na-ere. Let me tell you, ka nwa ọgwụ ọnụ bank ngwọ jee etinye odere ya ha bụ akwụkwọ ha bara. Claimant number three, that being that the purpose for which the property was allotted to the plaintiff na-abụ onye gbara ekwu is for use to build hospital to take care of the health needs of the people. The plaintiff, having taken possession of the land, brought in his workmen to start effecting improvement on the land immediately. Na-enechere ala na-abịa ekpote ndị ọrụ ka ebido ọrụ asịkarị. They had deployed part of the land for use as an orchard. Na-enye akịrị mkpụrụ osisi ọkwa banana bụ onye ere okere a ọsị na ọbụ orchard ya. Mmadụ na-akwụ ụgwọ ọkụ mma ha ọchụgbo the man ga-eribigo Christmas bed. You see, listen to what he said. He had deployed that an orchard while excavating soil in preparation for effecting permanent improvement on the property. The defendant, now Father Okunyelere, started making forays on the land. Ọ bụkwa ihe ha mere bụ ha tụgharịa nsị na m ga-emere. Ọ bụrụ nwa na-apụ ebe ahụ na-edozi ihe na-akpa ihe niile, ha wee bata. Ha sị na ọ bụ ha na-arụ ihe niile, na-eme ihe niile, ma wee bata. You see it? This is a very wicked act, wicked word. Afọ nwanne anyị ọ na-emebi. Ike kịta, this woman enwere repent. Ọ bụrụ na ọrịa ga adoration ihe o mere. And a ka m na-ekwu na ndị mmadụ abịaghị jee sị m sorry ma ọ bụ support aka ọzọ. Na-eche ka ndị ụka abịa, ndị ụka bịara karị tinye microphone chịrị m ọchị. Ya bụ the church, Catholic Diocese of Nsukka, achịba m ọchị. So na mụ na amụ bụ o mere mgbe bishọp bịara ebe a na-eche na ọ bịara nsị sorry na a ga-ama ka emere ka a gwa governor ka ememe na anyị o ọ bịa ga bịara agenda nke ọ bụrụ mmalite ọ gbasara dị egwu. Ihe karịrị m, ihe ka jiri m ogwu bụ na emechara m nwaanyị a bịara sị m na-enye na governor mba sendịrị ya ebe a nọọsụ ya ga-recover ala ugwu anyị niile. Ya bụ life statement to recover all Ifeanyị Ugwuanyi land. Mr. Amaya among them, ọ sị na anyị mere ka Ifeanyị daa election na ebe so na ya ga-agwa gị Ifeanyị, probably why Ifeanyị stiffened his neck towards me. Mụnwa na mụnwa bụ ọkpọrọ si m rotekwe na mba na the project anyị nọrọ ebe a na-ekwuru mgbe ya bụzi anyị tụgharịrị wee daa anyị amụ dara na ebe nna ọmụjụ ebe nna dị daa kwekọta ma na-afọ ọchị ihe ọ na-amarọ. Nwaanyị a ka m na-agwa unu bụ eche ekwensu. And mụ na Emeka nwata m, if they don't pay me what I spoil them, God will destroy their wealth. Ego I have to destroy my own effort and fruit, God will destroy them, destroy their generation upon generation upon generation. That's the only solution. See, ihe na ihe metụrụ m ọnụ. You see, I don't need human sympathy sef. I'm alone. But Jesus said, "I'm alone, but the Lord is with me." God is with me. Chukwu nọnyere m. Ọsọ ụwa niile gbakọta m azụ. Na Chukwu nọnyere m. Mgbe ka nọ na-edere m ọnụ m kwuo ya n'ụwa niile, sịsị ha ka nọ n'ihe o mere na o mere ga-arụ oke arụ. Dee ya ọfụma, dee about two or three pages. Ya na nke Nsụka tie mkpu Nsụka niile, mana o nwere ndị Nsụka bịara zaa m, bịa jụ m ama na ọba asị onye megodi ya ugwu anyị kwuru n'azụ. Lee ya, ihe edere ebe a dịka mkpọghe gwara m. In the High Court of Enugu State of Nigeria in the Nsukka Judicial Division, holding at Nsukka, between His Excellency Ifeanyi Ugwuanyi, plaintiff, suing by his lawful attorney, Princess Dr. Monica Uche Ota, and then Reverend Father Paul Obai, defendant. Onye nwe ala, ọ bụ attorney nwe? No, onye gbara ya egwu ọ bụ onye maara. Ọgara dọbịa. Ihe eji eri ya because forgery and all these things. Ọ bụ na mma na ọ bụ na ọ bụ etu a. Amaghị mere abụ nke bụ oke na ọ maka na nwunye ya kwadarara wuchie ndị o. Anyị ichie na ekeke ka amara ka amara anya keke. So na ihe a ha mere, ha emechego mana ha erileghị. They must vomit it in the spirit. They will vomit it in the spirit. Look at anyị ga-anọ n'ebe acha anwụ na-eti anyị for 2 years now. Ihe anyị rechagoro chimney ha na-arụ big wonderful house. But look at it. Eregide from public use to private use. This woman is Alexander the coppersmith. Igma, Second Timothy chapter 4 verse 14. Enwea. Can you read it for me? Let him challenge me. Ọ bụrụ ka ọtụtụ jebe. Now, nwetara ya? Ị nwetara ya? Ebe ọ si eme na ọ bụrụ ị chọrọ ire shop gị, na mmadụ nọ na shop gị, n'iburu ụzọ si a ya na ya ga-ere shop a, ị na-ego, ọ sị na ego go n'isi oke, ma ọ bụ na enweghị ego n'isi oke, ma ọ bụ ka ya kwụọ gị ụgwọ nwayọọ nwayọọ ya bịa ị chọrọ ime ebe a mesa abalị. But the woman swore in her pure act of wickedness. They will face nemesis. They will face karmic death. They can never escape. God had trapped them in their wickedness. You see it? Ọ bụrụ taa ka ụdị ndị mmadụ ji and ha bịa n'ụlọ ụka ahụ na o nwere ihe o mekwuru na nke Mbaka before, maka ọ na ebe a na-asị m na melu ya ya mere Mbaka. I called Mbaka, but I couldn't reach him there. Na melu ya mere Mbaka. Ọ sị m na ya ga-akpọta 10 ladies, 10 girls. Ee, sị na m tụbara ihe ime nsị ata nke nwa na ejima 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 na ahụ. Ọ sị ya ji akpụ ya ya tee m pọtị na aja eke ate m ma nsị ikpe ndị eluigwe asaba m ahụ. Onye ahụ nwere very saucy mouth. Ọnụ ihe kịta kama ọ ga-asị na ya dị sorry na ọ na gbuo onye ọbụla agata na fụta na ame nke a. Is all repentant heart. Baltimore woman. Very deadly wicked creature. Heartless. And onye a na-aza ihu ebe ọ na-aza na ya bụ Zionist. Ya na-ekpe ekpere nje. I have all her foot voice notes. Inu olu ya, ihu devil talking. Mana enyego m ebe a nọrọ. Ihe a ha mere ebe a, I would have forgiven had they built wonderful hospital. I would have forgiven. I wouldn't have even remembered. But for them to knock down year 350 million, carry 240 of wickedness. Ka ọ bụrụ 500 ka o retere, ọ bụ 1 billion. You don't do that to me because I'm not offended. Or even if I trespassed, even if you have the document of the law, were you warranted to kill? Is that enough? Ụmụ be anyị ekporo oke ekporo, ụmụ be anyị mmemekọ chụfụchia Fada Paul, ha bịara eme ha anaghị ego, ha ere big money. O nwere onye ha ekiri ha ka na-ata nkume na ha ere nnukwu ego ofu ego tinye na akpa dewere onwe ha na ha chọrọ ịrụ arụmala ha bịa kpọrọ gị ndị nzuzu na-enweghị isi na-enweghị echiche ada egoro o nwere onye nọrụ kwuru mmadụ eluigwe nke sometime akpọrọ anyị gị 70,000 onye gbagbo ma ego ọ bụ gị na-agị ka ego na nke m aga ama mana I know that God will fight for my cause. O kpọrọ ndị polisi ma ndị amị ma ihe niile bịa ebe a chee convince ya polisi ahụ ga-eji ọgụ ala by law army anaghị abịa ọgụ ala. They are on the borders. They have nothing to do with land. Mana this woman ji Hilux ndị army, Hilux police wee sị with my intelligence, because I'm also a superior police officer that they don't know, wee weta camera ka m see ndị amị ha ndị amị gbachikwuru niile gbachi maazị mgbe njekwuru ndị polisi ka ese ọ ha elekwala ya na moto. You see, they are illegal man. They are all illegal. If they were legit, they would have stood there and snap ahụ wete name and number ka mkpụma gị shiri ebe gị. But they all evaded the camera. Nwaanyị agboro ọkụm ụgwọ n'ụzọ ọ bịa n'ọkụm ahụ ụgwọ n'ụzọ okoro bịa ndị ha na-eme ha. Police don go for that case and the army don go to online case. It's a degradation. It's a pure degradation. Oge na police debe na ya chọrọ ije inspection bịazịa ọ bụrụ demolition ọ bụrụ na ọ bụrụ local government chairman Chinedu bịara n'intervene that day ha kara igbuchiche ndị na ebe a. So God will fight this cause now. Ana m asị ha arụla ọsọ gọrọ mass skyscraper ebe a ma ihe ọbụla ọma aga na ntalị gị n'aha Jizọs. Ndị niile ketara oke na-eso wee fight ya ka anapụta ya bịa. You will never find things easy. Eshi ọya ga-erigide ego gị, trouble ga-erigide ego gị, ihe mmadụ isi ga-ebido ribe ego gị. Gome etu oríṣi level ebe a gome gotara etu a ka a ga-level unu one by one. I don't know who is who, but the word is enough. We don't fear you. We don't know who you are. We have to talk about God. Don't be Alexander the coppersmith. Warning to all. Onye nwere ntị ọ nụrụ ọ bụrụ na ịnụ ha, that is left for you. Mana ihe ndị ahụ mere Chineke ama rahụ ụra over it. Otu si na mbọchị ahụ na ndị fara ga-eju ebe a ịhụrụ otu onye nna ịma otu onye nna n'ebe a ma onye ọbụla na-awatch anyị na video, awatch anyị internet na-ahụ ihe na-aga egwu ekworo ndị ụfọdụ dị ọ bụ after the day aga na-abịa nana ụfọdụ obi ahụ nyara moto gara n'ime ya ahụ nyara moto gara. That is very bad, very, very bad. I think so Ebuka Obi bụ onye bịara ebe a nye anyị 20 million. Mbaka would have come, but I couldn't get him. Mbaka is my friend. Nwere ihe na-esere m na ya ana ọ bụ na ọ ghọtara ihe na mana ọ ga-alụ ọgụ bịa ọ bụrụ na Mbaka nọrọ ya ọ ga-abịa ebe a nwa soso a na-anwụsị nwụọ so mana ndị nọmụ onye ọbụla na-atọ ọchị ee maka ndị isi ememara ebuka na ndị isi eburu ndị ọdụ just gwakwa ndị niile na-abịa ebe a na-aba tewe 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 here. The eyes of heaven is upon it. It is a curse and it can only be retrieved if I'm appeased. Na-edochi n'ihu dibiri. I don't want to say more. I have stopped saying before. But why I repeated this is because I saw it is inhumanity to man. Man is lupus homini lupus. You see, intimidation, oppression, deprivation. They did there. Agboroyik, Agboroson. Agboro woman na-abịa efu ụzọ. Nwaanyị ọ na-azụ eje na n'ebe anyị? Nwaanyị ọ na-eje na n'ebe anyị? Kedu ka ọ bụ nwaanyị a na-abịa azụ ala niile dị na Nsụka ma n'Enugu State, everywhere? Mana a sị ka emegide ahụ ekwere ka ehichie chest. Amen. Because ha mgbe e hụchara ụmụaka n'ebe a mfe n'isi, maka na amara m mgbe ọ na-abụ asị ka achaa achaa, asị ka awaba awaba. I'm still ready. Amen and amen. Amen and amen. So onye na-ezuzugharị ihe ndị a ebe a bịara grind adoration, grind agha, grind agha. Anyị nọ n'etu anyị nọ, mmiri bịara kịta, anyị cha mmiri soke anyị, anwụ na-esoke anyị, everything na mmadụ jiri aka ya mee na ụmụ Nsịka nọ n'Igbo niile na-ahụ ihe na-eme n'internet. Ụfọdụ ga na-asị nwaanyị na ịgwa gị ama akwụ nwere onye ahụ dị ya ezoro ezo wee mee ya. It was a public thing, so it is not late. Taata ị mara eziokwu, do the needful. Ka Chineke gọzie anyị, ndị chọrọ udo, ndị chọrọ ihe ọma, ndị chọrọ aga n'ihu. Ka Chineke, ndị niile na-apịwa gị ọnụ, Chineke pịwaba ha ọnụ. Ndị niile na-ebuso ya, Chineke buso ha ya.